Akwụkwọ ihe mere nke mbụ isi nke 26. Banyere igwe ndị na-azụ ụmụ Kora, Meshlemaia nwa Kora nke ụmụ Asaf. Ụmụ Meshlemaia bụ Zekaraya nke mbụ, Lidaya nke abụọ, Lebadaya nke atọ, Netaniel nke anọ, Elam-5th, Ikohana nke isii na Eliohanai nke iri. Ụmụ Obed-Edom, Simaya, Shimala, Yuwe karịa, Hitnagrap nke anọ, Netaniel nke ise, Amiel nke isii, Isaka nke iri, Pital nke atọ. N'ihi na Chineke gọziri ya site n'aka Shimaya nwa ya nwoke, a mụrụ ụmụ nwoke ndị chịrị n'ụlọ nna ha, n'ihi na ha bụ ndị dike. Ụmụ Otni, Rafael, Obed, Elizabad na ụmụnne ya ndị dike, Elihu na Shimakaya. Ndị a niile bụ ụmụ Obed, ha na ụmụ ha na ụmụnne ha, ndị dike ma sie ike. Ihe dị ka 20 site n'aka Obed-Edom. Ụmụ na ụmụnne Meshlemaia bụ ndị ikom 80 dị elu. N'ime ụmụ Hosa bụ ụmụ Meran, nna ya bụ Shuri bụ onyeisi. Ọ bụ ezie na ọ bụghị ya bụ ọkpara họpụtara ya ịbụ onyeisi. Helkaya bụ nke abụọ, Tebalaya nke atọ, Zekaraya bụ nke anọ. Ụmụ na ụmụnne Hosa niile dị 13. Ndị a bụ ndị otu ndị isi ndị nche ọnụ ụzọ ámá, bụ ndị e nyere ọrụ ije ozi n'ụlọ Jehova megide ụmụnne ha. E kewara nza, ma nke nta ma nke ukwu, maka ụlọ ndị nna ha, maka ọnụ ụzọ ámá ọbụla. Nza ahụ dị n'akụkụ ọwụwa anyanwụ dara Shimea. Ha wee tinye Zekaraya nwa ya nwoke, nwanne nna ya maara ihe, n'ime nza ahụ. Oke ya wee gbasaa n'ebe ugwu, nye Obed-Edom n'ebe ndịda, nyekwa ụmụ ya ndị bi n'ụlọ Asupim, nye Supim na Hosa n'ebe ọdịda anyanwụ, tinyere ọnụ ụzọ ámá Shalkit n'akụkụ ụzọ ụkwụ na-apụ agha megide agha. N'ọwụwa anyanwụ dị Lufi 6, n'ebe ugwu 4 kwa ụbọchị, n'ebe ndịda 4 kwa ụbọchị, na Lowad Asupim 2 na 2, na Paba n'ebe ọdịda anyanwụ. 4 dị maka ụzọ ụkwụ na 2 na Paba. Ndị a bụ otu ndị na-ebu ụmụ Kore na ụmụ Merari na nke ndị Livayị. Ahiya bụ onye na-ahụ maka akụ nke ụlọ Chineke na akụ nke ihe dị nsọ. N'ime ụmụ Ladan, ụmụ ndị Geshunai si Ladan pụọ. Ndị nna nna ha bụ Geshunai na Leheli. Ụmụ Leheli bụ Zetan na Leuel nwanne ya nwoke, bụ ndị na-ahụ maka akụ nke ụlọ Jehova. N'ime ndị Amirami, ndị Ezanaya, ndị Hebroni na ndị Uzili, Shebo nwa Geshoni nwa Mozis bụ onyeisi akụ. N'etiti ụmụnne ya ndị sitere n'agbụrụ Elieza, Rehabia nwa ya nwoke, Leshaya nwa ya nwoke, Loram nwa ya nwoke, Zikri nwa ya nwoke, Shelomit nwa ya nwoke. Shelomit na ụmụnne ya nọ n'elu akụ niile dị na ihe edoro nsọ. David eze, ndị isi ezinụlọ, ndị isi 1,100 na ndị isi agha raara nye, n'ihi usuu ndị agha na ọgbọ ha raara nye maka mmezi ụlọ Jehova. Ihe niile Samuel onye ohu ụzọ raara nye. Sọl nwa Kish, Abner nwa Nea, Joab nwa Zeruya na onye ọbụla ọzọ. Ọ raara ihe ọbụla nye Chineke. Ọ nọkwa n'okpuru Shelomit na ụmụnne ya, n'etiti ndị ezara Kenanaya na ụmụ ya, maka ihe onwunwe n'ezi Izrel, maka ndị isi na maka ndị ikpe. N'etiti ndị Hebrọn, Hasabaya na ụmụnne ya, ndị ikom dị ike 1,700 bụ ndị isi maka Izrel n'ofe ndị nwe ala n'akụkụ ọdịda anyanwụ. N'ihe niile gbasara Jehova na maka ọrụ eze, n'etiti ndị Hebrọn e were Lediya onye mbụ, ya bụ ụmụ Hebrọn ha, dịka ọgbọ na ezinụlọ si dị. N'afọ nke 40 nke ọchịchị Devid, a chọtara ha, a hụkwara ha n'etiti ndị ikom nwere nka na Jaza na Gilead. Ụmụnne ya ndị ikom nwere nka bụ 2,700.
Ndị isi bụ ndị eze Devid họpụtara, ndị isi nke ndị Ruben, ndị Gad na ọkara ebo Manas, maka ihe niile gbasara Chineke na ihe niile gbasara eze.